Mmiri mara m ebe na-ese obi m, anwụchara m ebe na-ese obi m. Mmiri mara m, ọ mara mma na owuteghị m ebe na-ese obi m. Obi chere m ụwa ya kwara m. Mmiri mara m ebe na-ese obi m, anwụchara m ebe na-ese obi m. Mmiri mara m, ọ mara mma na owuteghị m ebe na-ese obi m. Obi chere m ụwa ya kwara m. Ndị Igbo, sụbakwa n'Igbo. N'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Anyị abịakwa ọzọ. Ọ ka bụkwa mụnwa bụ Oriakụ Ịfụnanya. Ihe m ji n'aka wetara unu n'ụbọchị nke taata bụ ka anyị kọwaa maka divorce n'ọnụ ndị iti, nke ndị Igbo kpọrọ gịnị? Ịgba alụkwaghịm. Abịa n'ịgba alụkwaghịm, ihe ọ pụtara bụ mgbe enweghịzi mmekọrịta maọbụ nkwekọrịta nke dịbu n'etiti di na nwunye. Abịa n'ala Igbo, achọ ịgba alụkwaghịm, a na-eburu obere ite mmanya bunye nwaanyị a na-agba alụkwaghịm. A ga-etinyekwa ya akwụkwọ ube, nke gosiri na ụda ahụ jikọrọ mmadụ abụọ ahụ emego gịnị? Etibigo. Ya bụ na alụmdi na nwunye ahụ abịago n'isi gịnị? N'isi njedebe. Ọ bụrụ na nwoke tinyere akwụkwọ alụkwaghịm, ọ ga-echerụ mgbe e nwere onye ọzọ ga-abịa ịbịalụ nwata nwaanyị ahụ nke ya na ya segoro. Mgbe ahụ ka a ga-eme gịnị? Ka a ga-enyechie ya ego o mere n'isi nwaanyị ahụ bụ ngọ ya. Mana ọ bụrụ na nwaanyị tinyere ịgba alụkwaghịm, ozigbo ozigbo ọ na-alachigha azụ na be nne na nna ya ka a ga-agụrụ ego ahụ nwoke ahụ mere n'isi ya nyekwa ha. Ya bụ, ọ bụrụ na agbago gịnị? Alụkwaghịm. Ndị Igbo, sụbakwa n'Igbo. N'ihi gịnị? Asụsụ bụ ndụ mba. Ka anyị jedebe n'ebe a. Tinye aka n'akara ịhụnanya, tụsakwa ozi a, ma kwupụtakwa ebumnuche.